Ndewonu. Anyị abịala n'ihe onyonyo anyị nke ụbọchị tata, ebe anyị na-anọ wee na-akparịta ụka maka Chukwu, onye bụ Chukwu, onye o kere eke, ihe ekere eke. Anyị wee nọrọ n'ụbọchị tata wee na-abanye na ihe nkụzi anyị nke ụbọchị tata. Isiokwu ya bụ mete mmụọ nsọ enyi gị. Mete mmụọ nsọ enyi gị. Okwu anyị n'ụbọchị taa wee na-agwa mụ na gị na-abụ ka anyị gbaa mbọ mete mmụọ nsọ enyi anyị. Mmụọ nsọ bụ enyi kacha enyi Chineke nyere mmadụ. Mmụọ nsọ bụ enyi kacha enyi ga na-edu gị n'ụzọ niile nke ndụ gị. Mmụọ nsọ bụ enyi kacha enyi ga-abụ mgbe gị na ya na-abụghị na-aga njem, ijupụta n'aṅụrị, na-egori, na-enweghị egwu ọbụla, na-anọghị n'ụjọ ọbụla. Ebe mmụọ nsọ ndụ gị na-aga, egwu ama atụ gị, ihere ama eme gị. Ị ga-anọ n'onye zuru oke maka gịnị? Na gị na ezigbote enyi gị so wee na-aga. Mmụọ nsọ bụ onye inye aka nke mmadụ. Mmụọ nsọ bụ onye ọ ga-abụ ọgbaji ụdọrọ, ọkwụpụta, gosi gị n'eziokwu na ọ karịrị okwu ikotere n'ime ndụ gị. Kedu onye bụ mmụọ nsọ a na-ekwu maka ya? Mmụọ nsọ bụ mmadụ nke atọ n'ime otu dị ngọzi, dịka oyibo si wee sị na ọ bụ the third person in the Trinity. Mmadụ nke atọ n'ime otu dị ngọzi. E nwere Chukwu Nna, nwee Chukwu Nwa, nwee Chukwu Mmụọ Nsọ. Ha ncha bụ ofu Chukwu na ibe ya ahụ, ka nke si dị ka ibe ya si dị. Ha ncha rara anya na-alụkọ ọrụ ọnụ. N'ime mmụọ nsọ a na-agwazi anyị maka ya tata bụ na mmụọ nsọ bụ onye a gwara anyị na mgbe Chukwu kechere ụwa niile, n'ụwa tọgbọrọ n'efu, naanị mmụọ Chineke nọ na-erugharị n'elu mmiri. Chukwu wee kechie mmadụ wee bịa dịka pesin nke abụọ n'ime atọ n'otu dị ngọzi. Mgbe Jesu bịara amụọ ya dịka mmadụ, ọ lụrụ ọrụ, rụchaa ọrụ, wee kwe anyị nkwa sị na ya na-arọgoro n'eluigwe, na ọ bụrụ na ya rọgoro n'eluigwe na ya ga-esitere anyị mmụọ nsọ, onye ntasi obi. Ọ kụzichere nkụzi niile mgbe ọ nọ n'elu ụwa wee sị na ya ga-ezitekwara anyị mmụọ nsọ a nke ga-echetara anyị ihe niile nke a kụziri anyị. Onye bụ mmụọ nsọ ka a na-akọwara anyị n'ụbọchị tata, na mụ na gị kwesịrị ịnabata mmụọ nsọ n'ime ndụ anyị. Mụ na gị chọrọ mmụọ nsọ, mmadụ chọrọ mmụọ nsọ. Akwụkwọ nsọ mere ka anyị mara na anụ arụ na-enwere mmụọ nsọ nwụrụ anwụ n'onwe ya. Anụ arụ na-enwere mmụọ nsọ nwụrụ anwụ n'onwe ya. Mmụọ nsọ bịa bụ na mmadụ dị ndụ, maka na mmụọ Chineke nọ n'ime mmadụ bụ mmụọ nsọ. Mmụọ ahụ nke ekụnyere n'ime Adam na Eve wee kpọọ ya mma nke ndụ, ọnya bụ mmụọ nsọ. Mmụọ nsọ a ka a na-agwa anyị na ọ ga-abịa biri n'ime anyị. Nke njọ metọgburu emetọgbụ, mana kịta o wee sị gị na ị ga-emere ya bụ mmụọ nsọ ka gị na ya bụrụ ofu, na ị ga-ahazi ọnọdụ nke mmụọ nsọ n'ime ndụ gị site n'ịbụ onye na-achọ ụzọ gị na mmụọ nsọ ga-esi wee dị na mma. Nwanne m, kụnite chọba mmụọ nsọ. Mmụọ nsọ dị mkpa. Mmụọ nsọ ị natara n'oge baptizim n'ime ndụ gị, ọ ka dị nkọ, ọ ka na-arụ ọrụ. Mmụọ nsọ emere ka ọ chakee mgbe ị natara olili nsọ na mgbe edoro gị ike n'okwukwe, ọ ka dị nkọ, ọ ka na-arụ ọrụ. Nkụzi nke Jesu Kristi ị natara mgbe ị dị na nwata wee na-eto dịka obere nwa wee rute n'oge kịta amara m arụ onye ịdụ ebe ọbụla ị nọ, ọ ka dị ike. Nkụzi ị natara maka Chineke n'ime ndụ gị a, ọ ka dị etu anwa ọ dị. Ị ka nọ n'ime mmụọ nsọ. Ịbụbụ onye na-eji ụka, ịbụbụ onye na-anata olili, ịbụbụ onye na-agba ọsọ ndụ gị n'usoro nke na ntụziaka nke Chukwu mmụọ nsọ. Mana taa ọ ka dị etu anwa. Egwe na-akpọ m na gị oku na ọ bụrụ na gị na mmụọ nsọ yiri na-aga, ịpụta n'ụzọ rapụ mmụọ nsọ, gbanarị ya. Mmụọ nsọ ahụ ga-apụ. Ọ bụrụ na ọ pụọ, gị ka ọ dịkwara ịkụnite chọbakwa mmụọ nsọ gị ebe ị hapụrụ ya. Egwe na-arịọ m na gị taa na-abụ tata anụnwa ka anyị chọba mmụọ nsọ. Mmụọ nsọ bụ onye inye aka anyị. E nyere anyị mmụọ nsọ dịka onye na-ekwuchitere anyị n'iru Nna. Nyanwa bụ onye ogbugbo anyị, nyanwa bụ ọnụ na-ekwuchitere anyị. Mmụọ nsọ bụ ya bụ onye ga-enye ụsa ịkọwapụta n'ezie na ndụ anyị biri n'ụwa bụ etu Chukwu si chọọ ya ka anyị si bie nye. Mmụọ nsọ bụ onye ga-abụ inwe ikpe na ọgbọ ikpe,
ọ bịa kwuchitere gị ọnụ gị n'ebe ọbụla ekpere gị ikpe. Mmụọ nsọ bụ ebe ọ ga-abụ ebe ọbụla ihe nwere ihe mgbagwoju anya, mmụọ nsọ ga-abịa sị gị nwanne m, nwa m, si etu a mee, si etu a mee. Onye nwere mmụọ nsọ na ọnọdụ ka onye nwụrụ anwụ n'ụwa. Ewee na-arịọ mụ na gị na-abụ n'ụbọchị taa ka anyị mara na ọrụ mmụọ nsọ kwesịrị ịdị na-alụ n'ime ndụ anyị ma ọ na-apụtakwa ife. Ị na-azụ afịa, ị naghị afụ uru afịa ị na-azụ, kpọba mmụọ nsọ nọ n'ime gị sị kedu ihe na-eme n'ime ndụ gị. Mmụọ nsọ maara ihe mere na-eme na ndụ gị, mara ihe nwere iji enwe problem n'ime ndụ, ma ihe ji ahịa gị arụ. Gị na ya na-abụ ga-anọkọ kpaa alụ, chịkọta onwe unu ọnụ etu a ga-esi wee mee ihe ka ọ dịkwa mma. Ọ bụrụ na ị na-enwe mgbagwoju anya n'ụwa, mmụọ nsọ ka ọ ga-abịa ịbakwuru n'ekpere, ị na-asị mmụọ Chineke kedu na ịghọtazi ihe na-eme m, na ka o si dị, na ka o si dị. Mmụọ nsọ ga-akpọkwara gị alụ. Onye mere Jizọs ji wee na-agwa anyị na-asị, ọ bụrụ na mmadụ wee du gị wee na-eje n'ọgbọ ikpe, atụkwanye egwu maka ihe ị ga-ekwu, maka na anyị nwere ọnụ onye ogbugbo, ọnụ na-ekwutere anyị n'iru ikpe, n'iru ọgba agha. Onye na-anụrụ anyị ọgụ, onye na-eburu anyị agha, mmụọ nsọ a ewee na-ayọ anyị ka anyị chọba mmụọ nsọ ebe anyị hapụrụ ya. Mgbe onye nọ n'ụwa na-agba mbọ na-achụ ego, ị na-achụ ego n'usoro nke mmụọ nsọ, mmụọ nsọ kaso gị n'ego ị na-achọ. Mgbe onye nụrụ nwaanyị, mgbe onye nụrụ di, ọnọdụ gị na ndụ ụwa a mmụọ nsọ ka nọ n'ime ya. Ọ bụrụ na o nwere ihe ọbụla ị na-afụta onwe gị, ị na-afụta ndụ gị n'ụwa a mana ọ na-aza aga etu isi wee chụ ya, jọba mmụọ nsọ gị, maka na mmụọ nsọ a ka ọ ga-abụ ịfụ na ọnọdụ gị ga-agbanwe. Mgbe mmụọ nsọ pụrụ na ndụ Samson, anyị fụrụ ka ihe si mee. Mgbe mmụọ nsọ pụrụ na ndụ Sọl, anyị fụrụ ka ọnọdụ so dị. Mmụọ nsọ ga-abụ gị na ya na-abụ yiri na-eje ihe, ịfụ na egwu ama atụ gị. Ewee na-aya anyị n'ụbọchị taata ka anyị jisie ike chọba mmụọ nsọ, chọba mmụọ Chineke. Ọ bụrụ na ọ nọrọzi n'ime anyị, ka anyị kpọta ihe n'ụlọ a. Kedu etu anyị ga-esi kpọta mmụọ nsọ? Ịchọ akwụkwọ nsọ anyị ebe anyị dọbara ya, ịchọ ụlọ nsọ ebe anyị hapụrụ Chineke Baịbụl wee na si na o nwerezi ihe gbasara anyị. Ọ bụrụ na mmụọ nsọ na ịhapụ ụwa wee rapụ ụwa na-aga njem anata, mmụọ nsọ ga-agwa Chineke, ga-anọ n'iru Chineke wee na-ekwu na-asị na onye a biri ndụ ya ọfụma, na onye a gbara mbọ ya, onye ga-asepụ akwụkwọ niile iji wee bi n'elu ụwa. Ike nke mmụọ nsọ n'ime ndụ anyị ka a na-akpọ anyị oku n'ụbọchị taa ka anyị chọba mmụọ nsọ, chọba mmụọ Chineke. Ọ ka ga na-enyere anyị aka, ọ ka ga na-eduzi anyị. Ọ sị na mgbe ọbụla anyị chetara na anyị dara, anyị kunite, gbawakwa mbọ okwukwe anyị, gbawakwa mbọ ọsọ n'igwe anyị, mebe ihe anyị kwesịrị ime n'ime ndụ anyị. Mmụọ nsọ dị mkpa na ndụ mụ na gị. Taata a na-eri oriri nke mmụọ nsọ, ichetakwara anyị ihe mmụọ nsọ bụ na ndụ anyị na ihe mmụọ nsọ na-arụ na ndụ anyị. Ka anyị biko jisie ike gbaba mbọ, gbaba ọsọ n'igwe, mara na ụwa bụ anaba agalụ. Ofu ụbọchị anyị ga-arapụ ụwa. Onye na-achụ ego chụrụ ya n'ike nke Chukwu, onye na-anụ nwaanyị nụrụ ya n'ime Chukwu, onye na-anụ di nụrụ ya n'ime Chukwu. Ihe ọbụla anyị na-eme na ndụ ụwa ka anyị mebie n'ime Chukwu, ka anyị na mmụọ nsọ jikọta aka ọnụ kpaa alụ wee na-ebi ndụ anyị n'usoro ọ ga-esi wee nye Chineke otuto. Ka ọ ga-abụ na njedebe ihe ọbụla n'elu ụwa ka Chineke nwee ike ịfụta etu ọ ga-esi wee mee si n'eziokwu na anyị gbara mbọ na ndụ ụwa, na anyị mere ihe anyị kwesịrị ka anyị mee, na anyị biri ndụ anyị etu anyị si wee kwesị. Ekwene ka mmụọ nsọ nwee mkpalite iwe n'ime ndụ gị. Mee ka mmụọ nsọ, mmụọ Chineke nọ n'ime gị na-enwe aṅụrị mgbe niile. Ihe ọbụla ị ga-eme, gị na mmụọ nsọ kpaa alụ. Teta ụla nwee mgbe gị na mmụọ nsọ nọ n'ime gị ji akpa alụ, nwee mgbe gị na ya ji akparịta ụka, nwee mgbe gị na ya ji ekwukọrịta okwu. Ị ga-enwerịrị etu o si ga-abụ n'ụwa na ihe ọbụla ị na-eme na ị na-afụ mmụọ nsọ, maka na mgbe ọbụla ị mere ihe ọjọọ, mmụọ nọ n'ime gị ma na imere ya. Mgbe ọbụla ị mere ezi omume, mmụọ nọ n'ime gị ga-aṅụrị ọṅụ na imere ezi omume. Wee na-ayọ Chineke n'ihe niile ka o nyere anyị aka. Dịka ị na-asọskraịb, na-ezisapụ ozi anụ a, na-eme ka mba ụwa na-amata ihe anyị na-eme n'ihe a. A sị na udo Chineke dịrị gị. Mmụọ nsọ buoro gị agha, mmụọ nsọ chekwaba gị, mmụọ nsọ dube gị n'ụzọ ije, mmụọ nsọ napụta gị n'ihe mberede, mmụọ nsọ kwuchitere gị ọnụ gị n'iru Chineke, kwuchitere gị ọnụ gị n'ọgba ikpe, buoro gị agha nzuzo, buoro gị agha mmụọ, buoro gị agha mmadụ. Na njedebe ihe niile ka ịfụ uru afụfụ ịtara na ndụ a site n'ike nke mmụọ nsọ, ka ị bụrụ onye a gọziri agọzi na onye ebuliri elu. Ị gaghị arụcha ọrụ ma ọ rụchaa ụlọ onye ọzọ ebiri n'ime ya. Ị ga-adị ndụ wee taa afụfụ, rie uru afụfụ niile ịtara n'ụwa site n'ike dị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ dịworo gị n'ama n'aha Jizọs. Amen.